Ndị ọma, aha m bụ Chidera Ndukwe. Ọ bụ m bụ onye nhazi nke Onye Kwuo Uche Ya, bụ nke ga-aga n'ogbe dị iche iche ma jụọ ndị nne na nna ajụjụ a gbasara ụmụaka ha. Nke a bụ ihe ga-atọ obi ụtọ na ma tọkwa ọchị. Agakwala ebe ọbụla. Ọ ga-ayọ ka ọ ee, ka ọ nọrọ obodo oyibo na-agụ akwụkwọ. Ee, ihe m ma achọ ka ha yọọ bụ ayọ ayọ, because onwe ha enwetara ihe niile. Oge ayọ connection, onye nyere ha aka mgbe ha fụtara n'ụlọ akwụkwọ, yọọ onye nyere ha aka ezigbote ọrụ ha ya alụ. Ee, ọrụ ya bụ ha ya bụ ha lụọ, bunye ha elu, ha bụrụ mmadụ n'ụwa. Ọ ya ka mma ya ka ha yọọ. Ọ bụrụ ịyọ nri, because nri ha ya eli dị nọọ, onye nwere ike inyere ha aka tie ha n'ezigbote ihe ha ya eme, ebe aka nna ha elu, ha aka onye ahụ ya elu, etinye n'ọrụ ha ya alụ, ihe bụ n'ihe ha ji ebụrụ mmadụ n'ụwa. Ha ga-eme ihe mma dị m n'obi. Ha ga-ekwu bụ na ka Chukwu dobe mụ na nne ha ndụ ka m zụọ ha. Ọ ihe ha ga-ekwube ha. Ihe m chere ha ga-arịọ, otu arịrịọ ọkụ ya, ihe izizi ha ga-arịọ bụ ka Chukwu gọzie ezinụlọ ha, gọzie onye ọbụla ma ha nwa. Ha ebu ụzọ ya amamihe n'aka Chineke na anyị ejighị ya ego ha ya ya ego amamihe, ka anyị bụ ụzọ ya n'aka Chineke, yọọ Chineke maka nne na nna ha, ka ha dị ndụ zụọ ha, ka ha nwee ike, ka nna zụọ, ka ha nne na nna ha zụọ ha, ka ha nwekwa ike ịzụ nne na nna ha. Anyị anụla site n'ọnụ banyere ajụ ndị nne na nna anyị banyere ajụjụ a. Ndị nne na nna anyị, iche na ịma ụmụaka gị nke ọma? Chebiri anyị mgbe ọzọ anyị ga-ewetara unu aba nke ọzọ. Ndewonu.